the day of Onicha Kingdom, heading to the palace for Nduka. This is the day of Onicha Kingdom. Chief Tony Nwamodu, all the way from London. He has come for Onicha to pay homage to Obi of Issele-Uku, Obi Nduka. You know what? Beside him is Chief Felicitate. They were classmates at Bringing Back this time at Issele-Uku. And both of them are chief of Onicha Kingdom. You can see Ide and the wife. Àwọn ọlọ́pàá àjùwánú. Arrival of Chief Prince to Royal Palace for Onicha at Issele-Uku. He is coming to pay homage to Obi of Issele-Uku today. You can see him, Chief Victor. Beside him is the lovely daughter, the daughter beside him. Issele-Uku is a town that is rich in culture of Enuani. Today you are going to see the beautiful culture of Issele-Uku, and some of the chiefs are going to pay homage to Obi Nduka of Issele-Uku today. And more of Issele-Uku. This is your more of Issele-Uku. The Onicha of Issele-Uku, Chief Mama Chinoje arrived at the palace, the Royal Palace, Issele-Uku, to pay homage to Obi of Issele-Uku.
Ome-Issele-Uku obi apụnaga onye nọ na ya kwụsị ọtọ onye nọ na ya kwụsị ọtọ onye nọ na ya kwụsị ọtọ security men guard the track o de ka ike okwulu onye nọ na kwụsị ọtọ kwụsị n'ọtọ take the security agwọgide ụlọ ome ọnwụ onye kwụsị awọlọ coming to pay homage of Issele-Uku
for Onicha ceremony. Classmate in the secondary school. He's an action man. One of the things in the diaspora. Going to Mabo to the day of Olivo Kingdom.
Udise. All three people for you, man. On straight, baby. One thing another. Ije Nua. Wọ́n gbọ́ kí ní ọwọ́ ìgbésẹ̀ ọ̀gbọ̀n àná. Wọ́n yóò kọ́mù wá sí ọ̀gbọ̀n ọ̀tá yẹnyẹn. Awọ̀lọ̀. Moliamo na ọ̀pụ̀ta ya kìí. Ije Nua. Apịta ndị ọkụ awọ. Onye ụkwara adị ekeke na wele. Onye ụkwara ozo ndido. Oge new Igbo ka eji eme ahụ. Awọrọ keke ga-agwụ. Awọrọ obi a niile ukwube. Hapụ. Obi nye 25 million. Because it's stupid. Awọrọ.
Wadialo, Osige of Issele-Uku, Chief Graham Odiakose, Michael Odiakose, stepping forward to pay homage to Obi of Issele-Uku, Chief Wadialo, the Osige of Issele-Uku, Chief Odiakose, the man of the people.